ejegharịgo m wee mee ọtụtụ ndị mmadụ interview wee sị ha gụọrọ m Adechide. Ụfọdụ na-atagharị ọnụ, ụfọdụ achọrọ dị ka esepụta ha n'ihe onyonyo n'ihi na ha amaghị agụ Adechide, mana esi ha gụọ ABCD nke bekee, ha gụọ ya pịam gụpụ ya. Anọ m na ọfịs one of the teachers na skuul a. N'eziokwu ticha abụrụ ticha na-akụzi Igbo. Anyị chọrọ ịma ma ọ ga-agụrụ anyị Adechide Igbo. Ịgụ Adechide maka na mama dị mana na-amachaghị ọfụma. Naanị echetacha ya ọfụma maka na anyị gụchara osi mgbanye ya nke Agbanya. Okay. Thank you so much. You've tried. Onye mụ na nọ kịta bụ onye nkụzi French. Ọ French ka ọ na-akụzi, mana onye Igbo ka ọ bụ. Ọ mekwara Igbo mgbe ọ nọ na primary and secondary school. So achọrọ m ka mmalụ ma o nwere ike ịgụrụ anyị Adechide Igbo, mana ọ bụrụ na ọ ma agụrụ ya gụọrọ anyị nke ọma. Nke ahụ ọ na-akụzi ya gụọrọ anyị ka anyị ka o si atọ. Bonjour, je m'appelle Christiana, je parle français. Je suis ici, c'est un alphabet en French. A, B, C, D, E, F, G, H, I, O, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Red. Merci. Au revoir. Wow! This is wonderful. Ọ dị nnọọ ka Adechide Igbo. Asịkwa m kwuo, ọ bụrụ na amara nọ French ka onye a na-akụzi, m ga-asị nọ Adechide Igbo ka ọ na-agụ, wee na-agụ Jọdeke na-agụjọ. Amara m nọ French alphabet ka ọ na-agụ ife a. Amara m. Ndewo, Ada Igbo. Onye unu na-afụ ebe a bụ Ada Igbo, onye nkụzi Igbo ka ọ bụ. Anyị chọrọ ịma ka ọ ga-esi wee gụọrọ anyị Adechide nke Igbo. Maka na ejegharịgo m wee mee ọtụtụ ndị mmadụ interview, ha amaghị agụ Adechide wee bụrụ ihe bụ ịgba anya mmiri wee nye ha. So n'ụbọchị taa aga m achọ ka onye nkụzi Igbo were ọnụ ya na-eneghị anya ebe ọbụla ka anyị mara ma ọ ga-ada ya, ọ daa ya, anyị amarụ na Igbo enwee na nsogbu. Onye isi ụlọ akwụkwọ kụwa bọọdụ n'ụlọ akwụkwọ, anya bụ na ụmụ akwụkwọ ya na anyị na-ene anya na onye nkụzi Igbo ga-agụrụ anyị Adechide, gụta ya ọfụma. Ngwa Ada Igbo, ngwa ka ị gụọrọ anyị Adechide. Adechide Efụgụgbụ Regbeghi Ejekekpọ Kwụlụmụnọ Nwenyiụ Ọkwụrụsị Shitiụọvụweyizi. Ebe a ka ọ kwụsịrị. Ịhụ na ihe na-agba ndị mmadụ ọpịpị olumba ihe na-anya ndị mmadụ ahụ. Kemgbe m na-agagharị na-achọ onye ga-agụtara m ihe a, ụmụ akwụkwọ gị m ga-ejekwa ugbu a ka m jee mee ụmụ akwụkwọ gị interview ndị na-akụziri ya bụ Igbo ka m marụ. Anyị ga-egosi gị na anyị bụ odogwu. M ga-ama ma ha na-agụkwa ya dịka otu isi agụ ya n'ụbọchị taa. Ị ga-afụ n'anya gị kwelu. Ndewo. Ngwanụ ndị na-ege anyị ntị unu anụgo ya na-ekiri anyị, unu afụgo ya, unu anụkwara na ntị unu. Eji m n'aka na bido tata unu ga-amụta ka esi agụ Adechide Igbo. Unu achọrọ ka ọ gụọrọ ya anyị ọzọ, ngwanụ ọ dịkwa ka ha ga-achọkwa ka ị gụọ ya ọzọ maka ịgwọ ugboro abụọ wee banye. Asị ọmara asị ya sụọ n'ikwe, ọma ya asị ya sụọ na ka anyị bụkwa ya ka anyị gụnwuo ya ọzọ. Adechide
rs sh t u o v w i z. Adịba ga-akụrụ ya aka a na-akụrịkwa aka ebe a. Ndị a bụ ụmụ akwụkwọ ndị a gụrụ abịchịdị Igbo na klaasị. So all how bụ ndị gụtara ya. So I have a gift for them, but before we give them the gift, m ga-achọ ka fa gụọla anyị dịse abịchịdị Igbo again. Ị ga-agụsi ike ka anyị nụ ihe ị na-agụ. Okay. Aha m bụ Onyesomere Abidin A B C D E F G H I J K L M N O Yes. Wow, okay, that's beautiful. Ị gụtara ya, daalụ, mba nọrọ ebe a. Udesi George, whatever we do, the church, the Wow, that's wonderful. Ị gụtara ya, Afa m bụ Ọrụmmasịọma. Etu esi agwa gị Igbo bụ A B C D E F G H I J K L M N W O P R S U V W. Wow, I want you to read it after nke gụọrọ anyị ọzọ. Ị ga-agụrụ anyị ọzọ. A B C D E F G H I J K L M N W O P R S U Wow, that's beautiful. That's wonderful. N'ụbọchị nke taa ya bịara n'isi njedebe ịmụ abụchịdị Igbo. Eji m n'aka na bido taata gaba, ọ bụrụ na ị mụtaghị abụchịdị Igbo, ị ga na-akpọ vidiyo a, ịkpọọ ya kpụrụ ya n'isi, bidokwa kpọkwa ya ọntị abụchịdị a adịrị gị n'isi. Ndewonu. Biko ka anyị were asụsụ anyị kpọrọ ihe, maka na ihe bụ the only identity onye bụ onye Igbo nwere bụ asụsụ Igbo. Ya ka eji mara anyị, ya bụ ugwu anyị. Biko onye ọbụla tinye uche n'asụsụ Igbo, ọ gwụkọrọ n'ọnụ. Ndewo.